Oluva Juju. Ogene Gavasa Ziluginu. Olelukita weje golemu. Ife tuku kano baba yo. Anyo le kono. Maka na ebe ku ke ka fuli.
Ichie Ọsụkwomoke na Bauchi. Daniel Chukwueloka Alas Dagwanan Ibadan. Onye ọma na Betimba ka esi malụ Ibadan. Amkiri ọka ọma Nago Electronics Ibadan. Community midwife na Nyoba Ogelimo the Bondu Town. G.I. Wabodu Nọọsị sita na Nyoba emume keneye. Rogers Osita Okoye Ikejak one na Nigo Olumekeleke Lomba sọ̀rọ̀ nwanne wuyi onye ọma na-abịa moto pas ka esi mmadụ na ya. Edi Okonta Ancestors Babina ezi nwa baga na Japan manya. Christopher Nnoruka ala Sotambo 1 n'Ojoto. Are you social and practical? They don't do that. Welcome for classical. It's all you need to know. Onye ọma na-abịa ọda ka esi mmalị mụ obodo Naijiria. Aka adịghị gị mma wee ruo echi. Ezi oyi pụrụ nwa ike n'anya. Onenu kede wegala mwe. Onenu kede wegala mwe. Onenu kede wegala mwe. Ibetu kunoka no bayinu. Itobo nyantizi ndungulu. Onyajeje kunono memo. Makanduda. Makanduda. Emmanuel Okolo Sanama ọ̀nà méjì n'Obosi ezi ọyị. Daniel Okoli Danko Cosmetics ka Young Plus Nnobi Akazogo 1
Odogwu Ugoji Wefi Exodu 1 na Nnewi onye ọma na-ebi n'Amerịka Ojebe agbalụ nne ya